Now you they like all these things. Always things. No, I don't see good. And I mean, Okay. but you
Yes, so ana m emechakwa egwu ndị a niile enjoy na si unu daalụ. Taa bụ Saturday, let's talk more music. Maka why anyị nọ na weekend and tata ụbọchị ahụ ji eme clean up. Ya yasa wee dozie hazie kpokọ zakọ kpofu ka o wee mee gịnị ka o wee dị mma. Na-asị unu nnọọ anachitago maazị na ije afịa ka ekunu mee n'ụbọchị nke taa. Ndị nke ụfọdụ n'ime unu ejega afịa bata, ụfọdụ n'ime unu ka na-eje eje, ụfọdụ ka na-contemplate na ya eji ya taa ka a ga-eji echi, ụfọdụ decide go hoo ha na-echi ka a ga-eji ama nji ya taa, ụfọdụ asịgo mba ka a hapụ ya n'efifie, ụfọdụ asịgo mba ka a hapụ ya na mgbede ka enwee ike gotie ka ọ dị fresh. Akwụ ya asịmasị eziokwu, don't worry, ihe abụ ife niile anyị mego gịnị anyị ga-go through. ụbọchị ị ga-asị na tata na ị ga-eje afịa n'ụtụtụ, my sister, that day ọ ga-adị gị ka ọ ga-etete n'ụra. That day itete ụra etete ọ ga-adị gị gịnị ka ọ gị jos na ọ bụrụ nọọsụ ụra ka ị ga na-alahụ nnọọ, like itete ịlahụ itete ịlalụ mfe mara mmadụ esevuo gị nri, efe mara mmadụ asị gị oke gị bịa wụgharị enwekwa ike ịchọ ka asa gị eze sef. So sometimes some Saturdays we don't feel like doing anything, but don't worry, agụụ gụọ nwata ọchụnye ya n'ute, otu a ka ọ dị. Sọsọ ihe achụnye nwata n'ute bụ gịnị? Agụụ. Oti nwata n'iru nne ya, agụụ. Ọsọsọ ya na-agwa anyị na-eme anyị ka anyị gbaa mbọ. By the time afọ mere anyị gwụrụ anyị ghọta ije, ghọta ife a na-alụ, ghọta ife na-eme. Alright, na-asị unu daalụ. Alitego m n'ije afịa ka m gbaa ụfọdụ ndị mmadụ na touch ka m kwee ife n'ọkụ ka fa soro n'ife a na-eme. The first person anyị eje na nke bụ Oma Perfumes. Without wasting time, anyị je na nke Oma Perfumes ozugbo. Oma Perfumes nọ n'Enugu and ọ na-ele all kinds of perfumes from designers, Arabic, body sprays, body mist, roll-on, wee dere gaba. Ihe ike nweta Oma today na 0815 319 6119 0815 319 6119. Yes, Oma na-ele perfumes malụ mma. Oge nyegwu gị ma designers, ma Arabic, ma body sprays, body mist, roll-on, any type of mixture ịchọ oge enye gị ya. Na ka ije na nke Lina's Baby's World. Lina's Baby's World na-ele ife niile ụmụaka, ọ na-ele ife niile gbasara nwaanyị chọrọ ịmụ nwa ma nwaanyị dị ime and ọ bụ na emugo nwa amụ. Yes, ọ na-ele ife niile gbasara nwatakịrị gị. So ọ bụ na ị chọọ ịgo ihe dịcha ka school bags, white and black socks, singlet na pants, especially ndị bụ na fe goro ọrụ ụmụfa new bags nke a na-resume school. The understandable, do you know why? Ị ga-adọrọ si nwere ike na-eche this September salary na ọka iwe gote cheta na akwụ ọgụgụ a chọọ igotelu nwa gị jewe na nke Linas na-ele quality things. Jee na nke ya ka ime gịnị ka igote school bags, school socks, singlet na pants. Ihe ndị a niile ka ọ na-ele. Wee denekwalụ ndị ọzọ dịcha ka baby wears, baby gears, requirements si na hospital, feeding essentials. Ihe ndị a niile ọ bụrụ na ịchọ iji anya gị gbara onwe gị Christmas, jee na IG ya cheke ya na Lina's Baby's World. Ebe ahụ ị ga-enweta fụ ihe niile ọ na-ele. Ịchọ emekwa order online, ọ nọkwa ebe a nkakaraka, ọ dịghị sheki. Then ọ bụrụ na ịchọ ịga na shop ya dị na shop EC 16 New Haven Market, shop EC 16 New Haven Market. Kpọọ ya na 0706 795 4989 0706 795 4989. Yes, so ka anyị jeekwa ka anyị ma ndị anyị ga-agba na ọkụ tata anọ. Ka anyị gbanye yes, Ada na-ele ginger herbal. Ada sị anyị na-emekwali ya ife anyị na-emeri ya. Alright, so anyị echekwa Cynthia na-ele bedsheets na perfumes. Yes, mana ka anyị jee break mgbe anyị na-chetela azụ mkpọfụtala gị ndị a dịka otu nsu ekpọpụkwa ya na mbụ, because n'ebe a ana m eji ike m na-eji ume m na-eji ekike nwelu wee na-eme gị na-eme ka ndị ụwa mmalụ ife ị na-ele, ebe ị na-ele ya na otu isi ele ya, kedu ebe bụ ife afụ, kedu afa gị, kedu ife eji malụ gị.
just no make a malo. Just send a message. Sim it interested. Ni jafia. Kedi fozana cause mono woman megani. What is there from there? Just send a message again at 0706 048 5853. 0706 048 5853. My phone at 0915 570 8347. 0706 048 5853. My one at 0915 570 8347. Ka ife bi fafi na-ele ka ebe ị na-ele ya ka otu isi ele ya ka otu isi eme ya ka ebe ị nọ eme ya, send a message na 0706 048 5853. Can take there up from there. Cheta, you know na Volt 104.3 FM. Afam Banti Chinazo. Yes, maka ndị bụ na a na-akpọ ha eje ọtata. Ha na-abịa kịta afụ chief bridesmaid ka o bu keeki agbaje na hall. Chineke nna gozicha ezinụlọ unu. Anya dokwa ka ntịelu unu Closer by Us Lady. Orive ọzọ anyị na-akpọ ka na-abụrụ ka unu na-adị closer and closer to each other. Ọ bụrụ ị na-akpasa na-agbasa mba. Ike agwụgo anyị na-anụ akụkọ divorce divorce onye divorce one. So ntịelu unu Closer maka ndị na-ege m ntị ndị nwee time ige redio tupu ha baa ọlta. Na shinu daalụ ndị nke bụ na ha na-akwadokwe wedding. Chitekwa ka ishi ọma taa, look your best maka na ị mara ebe that client ị na-eche since ga-esi wee fụ gị, ma ọ dị ahụ ị na-ene anya ya since ga-anọ wee fụ gị, ma nwaanyị ahụ ị kwesịrị ịgwa okwu okwete gị ịdres kwe na ha aka m adị ọkwa ishikwa na ala na ha aka m adị ọkwa ya. Ndewo. In the heart of me for sure. There we go. Closer. Yeah. Hey. So many things, everything. Without you, there's no possibility. Oh, was it? Always. Thank God I found you. Hey, you are my destiny. This is reality. Yeah. Oh yeah. Oh yeah. Oh yeah. Oh yeah.
Alright, thank you. Alright. Anachetogo mazụ na Volt 104.3 FM na-asị gị daalụ. Yes, so nobody in my life but you. I must confess. Well, ihe abụrụ for ndị na-enwere ya ma na-akọ, ndị bụ na ndị single people unu enwere any business with egwu a ịghọtago, so nke a nwe ọnụ down, but don't worry, ọ ga-adịchasịrị unu na mma. Nwa obere oge na nwantị. Alright, anọ m na Volt 104.3 FM na-asị gị daalụ ka iso nọnyela anyị. 10 akụgokwa, just 2 minutes ka o ji gafe go the hour of 10, na-asị unu daalụ mbọ ọrụ, ọ dịrị izi, ndewo. So ka m wee ya na a lot of you apụchago shop abi, a lot of you ejego nọ ịkpọsa afịa, ụfọdụ n'ime unu ejego ijego ihe, ụfọdụ n'ime unu bụkwanụ ndị jegolu ime gịnị ịga ego. Adị mana ụzụ ụtụtụ ka eji ama ka mgbede ya adị, ka o si adị n'afịa kịta, kedu nnọọ ka o si ekwo, jideshikwa akpa gị ike akụkọ adịghịkwa m, ike mkpesa adịrọkwa m, because ike anaghị adị m. Ike anaghị adị m. Alright, so otu ọbụla o si na-adị, ọ dịchasịgo mma. Cheta n'ụbọchị nke taa na ife anyị nọ na ya bụ n'ije afịa, maka na taa bụ Satọde, ọ na-abịara gị every Saturday ọkụkwa na alụ 9, anyị nọrọ ebe a till 11. Ndị na-ene anyị fụ n'oge na mmadụ oge adịghị eche mmadụ, oge na mmadụ akwụrọ ihe eche na gị na time kwụ bifo iri emechi anya emepe pịam, ọ gbanarịgo gị n'ọsọ. So na-asị unu daalụ. And secondly, ife ọbụla ị na-eme, make sure na itinyere aka mee ya ọfụma. Ịma ihe ọbụla ịma na ịma mme ọfụma nnọọ, biko jisie ike, etinye ọka mma na ibidoro ya. Ihe ọbụla ịma na ị ga-eme, tinye aka ọfụma, mee ya ọfụma. If you know what you cannot finish, don't even start it. So anachetogo mazụ kịta ka m gbanyezie ndị mma agbanye nnọọ, ndị mma akwụnye n'ọkụ, ndị mma agbanye tọọchị, ndị m ga-eme sure na ama ifefa na-eme, ebe ha na-eme ya na otu ha si eme ya. Onye nke izi bụ Lina's Baby's World. Lina's Baby's World nọ na shop EC. Lina's Baby's World nọ na shop EC 16 New Haven Market. Shop EC 16 New Haven Market. Ihe ọ na-elebi ife nwaanyị dị ime, ife nwaanyị dị ime nke kwa n'azụ ma nke ọkwa n'iru, odukwa n'aka ma nke gabagoro onwe ya, ọ na-elechafa ncha. And Linas na-ele quality, ihe niile bụ quality. So kedu nke ka gị mma? Ọkwa na ọmụ mejebekwa for quality mejebekwa for quality. Ọ use kata ike agwụ gị, adị ma na ezigbo ihe na-eme gịnị na egi ya na-agbagote. So but ọ bụ na isendịrọ ihe ọbụla bụ na ijos love nwa gị nọ, ma ndị mothers in law, ma ndị fathers, ndị nya bụ ndị grandparents anyị, biko gbalụ jebe na nke Lina's World. Ọ bụ na o nwere ọmụgwọ ị na-idiri ije ka ije gotesie nnọọ ife nwa. Cheta na Linas nọ n'ebe shop EC 16 New Haven Market. Kpọọ ya na 0706 795 4989 0706 795 4989. Ma kpọọ icheke Instagram ya Lina's Baby's World. Lina's Baby's World. Cheta na Linas na-elechakwa baby wears, baby gears, feeding essentials na hospital requirements. Now ka ije na nke ọma na-ele perfume na Enugu. Ọma nọ na Enugu, of course. So ọ na-ele ihe niile from designers, Arabic, body sprays, body mist to roll on. Just chọọ isi ọma. Tata is a very beautiful day. Isi ọma. Do you know why? Because ọma taro. Enwero why. Just isi ọma. Ọ na-adị very important. Ịghọtago? So kpọọ ọma today na 070. Sorry, kpọọ ọma today na 0815 319 6119. 0815 319 6119.
ọma perfumes nọ n'Enugu, ịkpọọ ya today onye gị ife niile ị chọrọ gbasalụ ka o si wee dị na perfume. Of course ịma na otu a ka anyị si eme ya na ntinye ndị chọrọ ka ntinye fa nkwe fa na fa na-azụkwa afịfa na-ele a na-enwe turnover a na-awapụta na-ewepụta aka emechaa kịta anụ a like this na otu mgbagoro ọsọ afịa kịta ịmago na enwere m ike nje ọsọ discover a new place a na-ele kedu ihe a na-akpị mana ụfọdụ n'ime unu ga-asị na Chinazụ ọrụ ofe akwụ. Yes, discover ebe a na-ele ofe akwụ ebe ọfụ. ọ bụrụ na ị chọrọ ka m gwa gị ebe bụ ife afụ, kpọọ m na 0706 0485853 0706 0485853 maka na okwu anyị na-ekwukwanụ na-adị mma emechaa mee ya company with ezigbote nni. ọ bụrụ na gị nwa dị ka m na ị na-arụ ọrụ ọfụma na ị dị very hard working, ọ bụrụ na ị chọrọ test ofe akwụ why not start ife anyị na-eme bụ gịnị ihe gbasara ije afịa ma ọ ga-eje ebe ahụ ije spend kwanụ my money ọ dịrị easy ọ dịrị ufere. Alright, na cheta azụ cheta dị nọ na Volt 104.3 FM. Afọ m Valentine Chinazụ. Anyị ga-echi na this ma je na that maka na ọ na-adị mkpa ọ dịrị izi ife ọbụla ife ọbụla ị na-eme ọ dịrị izi onye si na ọ dị izi ya bịa mee gịnị ya bịa mee ya ka anyị nenekene. Ndewo. Money na water, money na water. Press any key to copy this tune. E not go finish. Hey. Oh my man. Oh my man. How far now? Wetin dey sup? Are you sure? Why this man can't they call me? Cause okay, but it don't start. It never starts. You still a set up. Alright, no one. Money na water. Money na water. Let them say na money we dey show everybody.
no, no, let it sit. No, big fish. Every day we dey love fish. Onye bute ike, obodo eme ya eze. Pounds and dollars. Na money, we dey show we jolly. Although we say na money, we dey show we jolly. Big fish. Every day we dey lavish. Chinaza, what's going on? The DJ is not yet here. What's going on? What's going on? I'm calling you, you're ignoring my call. I told you I need this DJ to be around by 10 so that if people are coming around, they will be hearing music. What's going on? Big fish. Every day we dey lavish. Big fish. Every day we dey lavish. That's all, yeah. But then no be cha cha cha. No be cha cha cha. Yeah. I got it. No, I have it. Hey, hey, hey. I got it. No, I have it. I got it. No, I have it. Yeah, yeah, yeah. I have it. I have it. Ako na bia.
Stay plugged into the flow. Follow Volt FM on Facebook at Volt 1043 FM. Let's vibe together. Volt 104.3 FM. Further to our earlier announcements, the Enugu State Internal Revenue Service wishes to inform the general public that full enforcement for fake vehicle number plates, low number plates, and expired vehicle registration papers will commence from 15th August 2025. Motorists are advised to ensure that their vehicles, tricycles, and motorcycles are duly registered with authorized number plates and their vehicle papers renewed without further delay to avoid penalties and other legal repercussions. Kindly note that you are in default if you don't have a genuine vehicle number plate or no number plate. Chinaza, what's going on? The DJ is not. The penalty is 10,000 naira, which must be paid into an ENSG e-ticket collection account presented by the enforcement team and default ticket vendor. We urge all motorists to cooperate with this directive and to visit the nearest motor licensing office of the Enugu State Internal Revenue Service to obtain their genuine number plates and remove expired vehicle papers. We appreciate your cooperation in making Enugu State a safer and better society. Signed, Editor. Executive Chairman. Editor extraordinary. I don't understand it because of Not too much. don't buy. This thing is loud. They go down enter there finish now. Yeah. Now since this thing, since the Egu was playing, You will not pick it, but you to pick it. it will is either it's picking it or it's not picking it. It's Where not is it down. picking it or it's not? Like it's very low. Volt 104.3 FM.
Okay, so ka anyị jee na nke Lina's Baby's World. Lina's Baby's World nọ na New Haven, and anyị ma na New Haven bụ the central, almost the central of Enugu. So ebe ọbụla isi aga, ịchọ ịga park, ị ka ya pụta New Haven. Ịchọ ịga afịa, except na ịchọ ịga afịa side gị. Ma ọ bụ na ịchọ ịga main market nke a na-akpọkwa sọsọ main market makwa mgbe m na-etonite bụ Ọnịcha. Apụtakwa m kịta anụwazie Holy Ghost as main market, but nsogbu adịrọ ọ bụ na ịchọ ịga ị ka ya agbafekwa New Haven. So Lina's Baby's World nọ na New Haven, and ọ bụ na ịchọ ife niile quality, nwa gị ihe quality, everything quality, mee gịnị jebe na shop EC16 New Haven Market. Shop EC16 New Haven Market. Kpọọ ya Chinasa na 0706 795 4989 0706 795 4989. Ọ na-ele school bags, ọ na-ele white and black socks, ọ na-ele singlets na pants for kids. Ịma na ihe o mean kids bụ ndị nke ibu n'afọ, nke ịkwa n'azụ, nke iku n'aka, nke ịdọ n'aka, nke iku n'iru, nke ị ka na-achọ ịmụ amụ, nke ị na-anticipate ịmụ, nke ị na-prospect. Jee na Lina's Baby's World ka ime gịnị ka ị gotere ya akwa in advance. Ọ na-adị mma ị na-akwadochi ụmụ ihe akwado ka a hafụ imego iteki ọ na-awe ka hafụ iribido gị. So ọ dị very important. Ọ na-ele everything baby wears, baby gears, feeding essentials, hospital requirements, singlets and pants, black socks for children, and school bags. So uche gị dia ịma na ịchọ top notch, ịchọ quality, jebe na nke Lina's Baby's World. Kpọọ ya today na 0706 795 4989 0706 795 4989. Ma icheke ya na Lina's Baby's World. Lina's Baby's World. Ọ bụrụ ịchọ iji anya gị gbara onwe gị Christmas, ịjọs chọọ ife ife Lina si na-eme ka eko o si eme na ebe ọ na-eme ya, of course jee online na Instagram. Ọ bụkwa na ịchọ ibook online, I dey up for booking. Jee na Lina's Baby's World. Cheta na ndị a niile dị open for way bill, just in case ọ bụ na ebe ị nọ dị far from them, but ịchọ patronize ha, of course ị ga-eme gịnị way bill. Kpọọ ha na phone ha eme gị the arrangement. Unu akpa karịa ka a ga-esi wee mee ya bụ ife, maka na ịma na asị na akpa nkata ọfụma enwe ike larụ nwa n'ute otu o kwesịrị dị adọ ife ọ bụ. So na si unu ndewo, daalụ. Na ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nke taa. Si unu ka echi niile maka narị ya n'ụbọchị nke taa, ka taa na onwe ya gakwala n'anya ọfụma otu anyị si wee planụ. Ka emesịanụ, ndewo.